Ndewo na ụmụnne daalụnụ ka eke unu mee. Ọdụ ụdị ihe na-aba anyị ga-ekwu taa. Nke mbụ bụ ndị chọrọ ịmụ forest ahụ. Forest bụ online ti na-eji enweta ego. Ị ga-aga itinye obere ego ị na-atọ ọnụ. Ndị nụrụ ka m kọrọ ya ụnyaahụ, unu ga-afụkwa nọmba onye na-akụzi ya na skrin. Unu n'anya unu fụ ya nọmba ya ka ọ na-aga. Unu n'anya unu fụ nọmba ya ka ọ na-aga. Nke a ga. Nke abụọ bụ ndị ga-eje gụọ akwụkwọ na Spain, Valencia. Kedu afọ ụlọ akwụkwọ ahụ? IHGMS. So afụkwụdị m na egofe elu okwe 6,000, ọ bụkwa 5,000, sorry, ọ bụ 4,005 ka m na-afụzikwa. Ya bụ ihe anyị kwudi ụnyaahụ bụ 6,000, ọ bụ ọdịya. Mma egosi unu ka unu si ga-eji aka unu mee application, bido tinyebe n'ụdị pụrụ iche, unu jiri wee pụtaba. Unu anụgo ụmụnne? Ka anyị bido nu gaba. Afụgo ebe etinyere link ya, na link ya ebe a. Chee ka ngosi unu link ya. Ifuru ya ka ọ dị na WhatsApp, ma ebe ọbụla ifu link ya, ọ bụ na Facebook comment section ka etinyere link ya. Ifuru ya https www.ihmgs.net. Iklik enye kịta obulu gị gaba na dia website maka ndị chọọ tutorial ya. So na-enu anya ụmụnne, ka m bịa klik enye eklik gomie n'ebe o bụ mbata. Unu afụgo ebe o bụ mbata? Ebe o bụ mbata kịta bụ na official website fa. Na-eni ya, ọ si welcome to your future in Spain. Welcome to your future in Spain. So ka m weta ihe ka m wee na-egosi unu. Ifuru ya study abroad in Spain. Ifuru ya. So ị ga-agbadaba ana. Ịgbadaba ana ifu our program. Ọkwa unu fuli our program na-enye. So ị na-agbadakwa, ị na-agbada, ihe a pụta, ọ si contact us, iwepụe na cross. So iwepụe na cross, ịgbadaba ana. Ifuru ya nee artificial intelligence and big data. Ọ bụrụ nke a ka ị chọrọ ịmụ, mana nke a ka m fụchata. Nke a si creation, management and storage of digital content. Ka m gosi unu. Ifuru ya nke ahụ dịkwa mma o. Maka ọ bụrụ m ga-echuzulu gị. Ịchọ ichuzuolu onwe gị, na-enye ka nka green line a. Nke a dịkwa mma. Kọsụ a dị mma, ọ dị cheap kwa. Na at least agbapụtabagodi n'ọkụ. Ifuru ya iklik enye kịta obuje gị ebe ị ya agụ maka ya. Ya bụ ifuru ya iklik enye kịta obuje gị ebe ị ya agụ maka ya. Na ihe nchọkwa igosi unu ihe a triple line a nji green ka kịta iklik enye ifukwa ebe ọ ga-ebuje gị. Na-enekwa anya ka m klik enye n'ebe o butere m. Ifugo fa na-eme masters, eme diploma, eme languages. Afọ ụlọ akwụkwọ ba IMGS. Ifuru ya. So ihe ị ga-eme bụ ọ bụrụ na ọ diploma ka ị chọrọ ime, ya bụ ị chọrọ ime masters, ọ bụ undergraduate bụ ya. Yes, ime enye. Ọ bụrụ na masters ka ị chọọ mme ime. Ọ bụ languages. O nwekwe mgbe ka m bịa mee Spanish language mgbe m ka na-achọ ụzọ ịpụta. So o nwetara recommendation asịsị deteche. So edetenwuru m ya. Emezi m. Mana ọ nara afịarụ ịkwụ ụgwọ akwụkwọ. Ọ bụ na ime nwuri ya return oge. Fa return kwalụ m ego m mgbe ahụ. So mana ọ bụrụ na ụlọ akwụkwọ. So nee n'anya. So yes, nee contact na top right contact. Ndị na-achọ contact na-enye na top right ka ọ dị. Ọ dị na top right. Ka m bịa kalịa unu ihe contact fa. Ifuru ya contact fa. Ifuru ya iklik enye kịta languages dịkwa n'enu. Iklik ye contact, o bupute gị contact. Na-enekwa aka m klik ye contact.
o meghego ifuru ya nee contacts fa ọ email ka unu ga na-edekeli unu aghaghị edem kpọba fon ọsọsịkwa gị kpọọ fon nee email fa ebe a nọmba dịkwunu ya together get in touch ifuru ya and ịchọkwa ne chat with us ihe a dị live kịta live chat nee live chat ebe ịchụ chat ya fa direct ichat ya fa ifuru ya fa enyegokwa gị ebe ị ga-akọntaktị ozugbo ọ nara afịalụfa arụ fa enye gị ibe iwepụ ya na cross ifu gị na fa chat ba ịchọgodi price ịchọọ price kịta ma ụgwọ akwụkwọ dị na ya chee ka m chọọ price ebe ahụ ka anya onye ọbụla na-agakarị na price cheli ka m chọta price ị na-agbada ana o nwere ihe yara afụfụ kwa o nwere ihe ịgara afụfụ chekwelu price program na programs ka ebe m ma achọta price chee ka nchọ price afụ bụkwa m price mana kịta m na-browse ghali afọ ọzọ m price like na ịbịa klik ye kịta masters na ndị otu maọbụ diploma ka m klik godi diploma ka m klik godi diploma ifuru ya enwere hospitality and tourism enwere AI and analytical emere ọpụtasị gị contact iwepụ ya na cross so klik ye diploma ị na-agbada n'ebe edeli yes afụgo mmiri na-enu ya ndị be anyị na-enu ya n'ebe edelie ka nsekụlụ ọnya enroll and fees ifuru ebe edeli enroll and fees ime ịkụ ọnya aka enroll and fees o bupụtelu gị o meghego your payment ifuru ya next ọkali chat ya fa na chat fanọ live na-asị gị chatos ichat ya fa ọfịara arụ chat ndewo na ọ maka ndị ọ na-agbagwoju anya ebe a ga-akụ aka na ebe a nara akụ aka unu aghọtago ụmụnne so na-eni ka unu bido welinekwazialụ ngwa ọrụ unu afụgo link ya mma enyekwa unu link ya ọzọ ọ bụrụ na ị chọrọ link ya ikwuo na ị chọrọ ya mana kịta ifuga afa skuul ahụ na afa skuul ahụ afịa bụ IHGMS na-enye ebe a n'elu gụfa ọnyanwa isachi ya na Google ifu logo IHMGS International School Spain ịtaipụ onye ụnyaahụ ọgba ịghọtago n'ekwu ebe n'elu gụfa ifuru ya ndewo nye na anyị akara ịfụnanya ma kesakwanụ daalụnụ ka emesịanụ unu afụgozi anyị agaghaligo wee gosikwa unu ọ bụrụ na ọ ka na-agbagwoju gị anya idee ka ọ ka si agbagwoju gị anya ọ bụrụ na o nwere ihe isi ka anyị mekwa ọzọ ikwuo anyị mekwa ọzọ ya bụ ụmụnne ọ bụrụ na imebere folo ime folo ndị ọzọ chekie notifikeshọn gị o nwee ndị nsendeli invitation ime accept ndewonu ka emesịanụ ka ọ dị na mgbe ọzọ